Jenesis isi nke 7. Jehova sị Noa, baa n'ụgbọ ahụ gị onwe gị na ụlọ gị niile, n'ihi na gị ka m họworo bụ onye ezi omume n'ihu m n'ọgbọ a. N'ime anụ niile ọbụla dị ọcha, ị ga-achịpụtara onwe gị asaa, oke na nwunye ya, chịpụtakwa abụọ na anụ na-adịghị ọcha, oke na nwunye ya. Ụfọdụkwa n'ime anụ ufe nke eluigwe asaa, oke na nwunye ya, idebe mkpụrụ ndụ n'elu ụwa niile. N'ihi na ọ fọdụrụ ụbọchị 7, mụ onwe m ga-eji ime ka mmiri zosaa n'ụwa mkpụrụ ụbọchị 40 ehihie na abalị. M ga-ekpochapụkwa n'elu ala ihe niile ọbụla dị ndụ nke m meworo. Noa wee mee dịka iwu niile si dị nke Jehova nyere ya. Noa gbara 100 afọ 6 mgbe oke ide mmiri ahụ dị n'elu ụwa. Noa wee si n'ihu mmiri nke oke osimiri ahụ baa n'ụgbọ ahụ, ya na ụmụ ya ndị ikom na nwunye ya na nwunye niile nke ụmụ ya ndị ikom. N'ime anụ dị ọcha na n'ime anụ nke na-adịghị ọcha, na n'ime anụ ufe na ihe niile ọbụla nke na-akpụ n'elu ala. Abụọ bịakwuru Noa n'ụgbọ ahụ, oke na nwunye, dịka Chineke nyere Noa iwu. O ruo mgbe ụbọchị 7 ahụ gasịrị na mmiri nke oke ide mmiri ahụ dị n'elu ụwa, n'afọ nke 600 nke ndụ Noa, nke 17 n'ọnwa nke 2, ụbọchị ahụ ka a gbawara isi iyi niile nke oke ogbu mmiri, emeghekwara windo niile nke eluigwe. Oke mmiri ozuzo ahụ wee dị n'elu ụwa mkpụrụ ụbọchị 40 ehihie na abalị. N'otu ụbọchị ahụ ka Noa na Shem na Ham na Jafet bụ ụmụ ndị ikom Noa na nwunye Noa, ha na nwunye niile nke ụmụ ya ndị ikom bara n'ụgbọ ahụ. Ha onwe ha, anụ ọhịa niile ọbụla dị iche iche, anụ ụlọ niile ọbụla dị iche iche, na ihe niile ọbụla dị iche iche na-akpụ akpụ na nke na-akpụ akpụ n'elu ụwa, na anụ ufe ọbụla dị iche iche, aha nnụnụ niile ọbụla. Ha wee bịakwuru Noa n'ụgbọ ahụ, abụọ n'ime anụ ahụ niile nke ume nke ndụ dị n'ime ya. Ndị bịara n'ụgbọ bara oke na nwunye sitere n'anụ ahụ niile, dịka Chineke nyere ya n'iwu. Jehova wee mechibido ya ụzọ n'ime oke ide mmiri ahụ wee dị n'elu ụwa mkpụrụ ụbọchị 40. Mmiri ahụ wee baa ụba bulie ụgbọ ahụ, wee si n'elu ụwa bulie ya elu. Mmiri ahụ dị ike baa ụba nke ukwuu n'elu ụwa, ụgbọ ahụ wee na-agagharị n'elu mmiri. Mmiri ahụ dị ike nke ukwuu n'elu ụwa, wee kpuchie ugwu niile dị n'elu nke dị n'okpuru eluigwe niile. Kubit 15 ka mmiri ahụ dị ike site n'elu ugwu wee kpuchie ugwu niile. Anụ ahụ niile nke na-akpụ akpụ n'elu ụwa wee kubie ume, n'ime anụ ufe, n'ime anụ ụlọ, n'ime anụ ọhịa, n'ime ihe niile ọbụla na-enupụta nke na-enupụta n'elu ụwa, na mmadụ niile ọbụla. Ihe ọbụla nke ume nke mmụọ nke ndụ dị n'oghere ime abụọ, n'ime ihe niile ọbụla nke dị n'ala ọkpọ nkụ, ọ nwụrụ anwụ. O wee kpuchapụ ihe niile ọbụla dị ndụ nke dị n'elu ala, ma mmadụ, ma anụmanụ, ma ihe na-akpụ akpụ, ma anụ ufe nke eluigwe. E wee kpochapụ ha n'ụwa. O wee fọdụ naanị Noa na ndị ya, na ha nọ n'ụgbọ ahụ. Mmiri wee dị ike n'elu ụwa 150 ụbọchị.